Nwonye Igbo na-anụ olu na-ekene gị kene ife na-emelụ gị ife. Ị na-anya na this particular video, ị ga-afụ na obi adọrọ ụmụada mma. Obi adọrọ fa mma chaa maka ihe na-eme n'obodo fa. A lot of things go wrong, but m ga-eji nwayọọ bido n'isi play elu gị all the videos, voice note the chain involved and all that. Biko gị nwa na-enene this video enyemaka ị ga-enyelụ family abụ ịtụsa ozi a ịmalụ the people kwesịrị ịnụ ozi a. Gbaa mbọ fụ na ịta gị ha na comment section. Ekwukwala okwu si na ọnụrụbe nwanne na-agba n'ọsọ. M ga-etinyekwa nọmba one of the family members na this video, Mr. Charles the second son. Tinyekwa nọmba ụmụada. Biko onwere enyemaka eji ga-enyelụ ha, reach ha on their number. M ga-etinye na this video. Ị na-eme nke a ka Chukwu okike abịa ma gọzie gị, ka ife adakwasara ezinụlọ ha ghara ịdakwasa gị na your family n'afa Chukwu na ndị ana ise. Enugwu-Ukwu ekene m ụnọ nke onye chiri ya zelo. Tata ụmụ nwaanyị abụọ m je court over case dị na be Njikoka family n'enu abụọ m. Nwunye nke dị ọkpala nwụ since dọ na mortuary, the first wife of John Njikoka, bụ onye nke rapụrụ anyị wee na mmụọ nwụ since getting to 3 years now. Ozi dọ na mortuary. The man na know about 5 to 6 wife. The last wife ya wee taisi monkey na o nwere ga-eme na a ga-enyi nwaanyị nke isi bụ nya nwatara afụfụ ya na die wee build that compound, 2-story building. Wee lụọ ihe niile ha lụ ma na Lagos. Anụba nwaanyị ahụ as a sales girl. The last wife ya ka a na-akọwa na sales girl na anọli ya n'ọfịs ka ọ nụba. Wee bataza wee take in charge na the family because of na diọkpala achọrọ nsogbu bụ nwa nke first wife. O wee nominate ye everywhere, occupy ya the whole properties the man nwere n'ụdị ya na ụmụ ya. Wee du na nwere ka a ga-enyi isi wee enyi nwaanyị nke isi ya na di dị na mma, di nwere ọbata akwa di ma everything ka esi eme. So that ka eje court wee sị na akpọite case fa na ha bịa late. Ụmụ nwaanyị wee sị na ha ga-eme peaceful demonstration. Awoga case abịa igwe fa handle the case ọfụma. Maka gịnị ha si na gọvanọ asịgo ha nebala okwu anya si jee enyi ozu, mana the judgment fanyere fe kwuru the proper place na nwaanyị kwesịrị na a ga-enye na mbalabe die n'ọhịa adedebe na the judgment si jee enyi ozu, which is no kangaroo judgment. Na judgment ahụ adịrọ proper na asị ọ na-ama nyi ozu na ife na-eso okwu bụ na ama nyi ozu na mbalabe die. Ọ bụ ọ na-eme ọrụ first wife na di enwe ngwuru. So na the judgment if I claim na father adịrọ proper n'iru Chukwu n'iru mmadụ. Agago m through the judgment. Ihe niile a na-akọ ebe ahụ si na fenye God asị dị enyi ozu. Enyi ozu abụrụ the sin. Ife bụ the problem of the issue bụ na a ga-enyi ozu na mbalabe the woman ọ debe die. No onye nwa bụ the first wife o ji wee gba akwụkwọ ma everything. So no onye nwa bụ the problem. You know? So no onye nwa ka ụmụ anyị na-eme demonstration over it. Who na n'ife na-eme n'Enugwu-Ukwu anya ma ọ dị mma. Nwee sị na alụ kwa izu ọwụrụ omenani, mana omenani nke awa ọkụrọ imanye judgment si jee enyi ozu na ife na-eso okwu bụ na ama nyi ozu na nwaanyị nke last wife na ama nyi ozu na mbalabe di na ya ebupụ ozu outside. A wee sị ya ka peace were enuo na ọ bụ na ọ ga-adị etu anwa na enwe ga-asaịn kwa akwụkwọ na ya nwa nwụrụ na amanye na mbalabe di o wee sị na ya yara asaịn nke dọkpala wee sị na ya enyi ozu na mbalabe nne ya. No mami ya bụ first wife. No ya ka papa ya ji wee gba akwụkwọ. Anne na nwoke bi peacefully. Ọ bata akwa nwoke ka nwoke nwụ. Nwoke du natara ya ka ha nwee nwebere esemokwu, mechezi ya natara ya nwunye. Nwunye natara na ndụ.
ka unu fụ ka alụ si eme n'Enugwu-Ukwu eluzie ka ihe niile a mechalụ the family ekwerozi na a ga-enyi nwaanyị wee si Enugwu-Ukwu na-elokwa enyi ya wee okwu anya ọ dị mma igwefe ejego jọjimenti na palasị ya jọjimenti fa ji esi ji ebulu ozu ji enyi na gọvanọ sifa ji ego ọfa sifa neba anya na dịka esi ebulu ozu ji enyi mana dị jọjimenti atụkọkwuezi na nwaanyị nwere right ije enyi ya na mbara be die so na the judgment dị by hanging na ọbụrụ proper judgment alụ na-eme n'Enugwu-Ukwu ọ dịkwa ka igbo sta agwụ na-eteta n'ụlọ ebe ọ nọ ka ọ nọgharị na alụ na-eme n'ụkọta azụ ya be anyị adịrọzi ka o si dị nke onye ọbụla ma alụ things ada work well anyị na-ekwu ya na-ekwusi ike anyị ada atọ okwu eze wa na-ekwu ada anyị nwere right ịdị na-ekwu ihe ọbụla na-eme n'Enugwu-Ukwu ka o si wee dị ọ dị njọ ya ekwuo na ọ dị njọ dị mma ya ekwuo na ọ dị mma na eso nwere Enugwu-Ukwu ọ nwere dịwa Enugwu-Ukwu iche onye ọbụla kwuru n'eziokwu chenjie ndụ ya ka Enugwu-Ukwu dị mma ka e nwere legasị anyị ga-arapụrụ ụmụ anyị ka ụmụ anyị wee were agbụrụ anyị debere fawa na-eto ejiri asị wee mara eziokwu na eziokwu Enugwu-Ukwu bụ obodo ga-aba apụta ife na-eme Enugwu-Ukwu ekwuo ka o si wee dị alụ na-eme na ndị na-achị anyị na nọgharịanụ ka obodo anyị dị mma onye fụ eziokwu nye kwuo ka o si wee dị na be anyị aghasago ekene m unu daalụnụ achọ ka anyị malụ nwaanyị anụnwadugo na mọchụarị ekele onye ọ bụ nwaanyị dị na mọchụarị ọ mụ eje mọchụarị ma mụda anwụ na 20 last year 23 January 2023 yes 2023 amụdiri ya mọchụarị wee megide mgbe eburu eje na Beluchi n'ọkwara mgbe ọṅụ buzi eje na bekee mọchụarị dobe anyị akwadozie ka anyị nye ozu na March ịma na ụbọchị eje wetara nkọtụ nsọ mụ na anyị ejego kọtụ na ejego ya na 13 na nke dị na n'ise anyị ejego kọtụ si na kọtụ na polis steshọn onye polisi si na dọkwala nwere na onwere ebe a na-ekwu na ya efirie na anaghị emerigo ebe ahụ ebe eje weje akwụkwọ na Nnewi since 1 year anyị ejebe kọtụ for the first day na bụrụ nke anyị bịa taa si na abalị nwaanyị mụta diọkpala mụta mụnwa mụta ada mụta ibe niile a na-akwụchi egwu ngwa azụ kedu ibe a na-azọ si na ọdụ na wiil a na-azọ wiil my father nweche wiil na Lagos nke Lagos bụ donkey kedu nke village ka anyị na-ekwu okwu ya ọ na-anụ 5 wives you know so the 4th wife onye gburu ike wee kwechiri na-eji eme wedding n'ọnya wa onye ya enyi right ibe niile my father nwụrụ sọkọrọ ya ya gbụ ya nkịtị ka enizie n'onye nwụrụ anwụ edobe ozu na mọchụarị for 2 years na ego mọchụarị na-eje 800,000 ejire m a na-eme nke a na-eme nwazdent anọ m nkịtị so ibe nna ya gọvanọ Anambra steeti ya ndụ mmadụ ka enyela aka ka enyigodo nwaanyị a bikọ gọvanọ si na 31st na-abịa bulu ozu je enyi ya anyị abịago kọtụ kịta sịkwa na 31st anyị bịa kọtụ amazi what we are going to do ịghọtago anyị amazi ibe anyị jetere ife anyị si Enugwu-Ukwu abịa ebe a taa ma agago ana m arịọ biko ya yọ ndị Enugwu-Ukwu tinyela aka ya Anambra steeti gọvanọ na-arịọ onye ọwụna ike agwụgo mmadụ biko tinyela anyị aka ka enyi nwaanyị a your mom is na nna gị no 5 wives. My mom the first wife quite all right na vaso n'okwu for 40 mgbe my father nwụkwa nata because my father before nwụọ ọ sị si je kwanatara ya nwunye ka ba dozie kara the consign ya ịma nne bọcha na vero ekwensu vero nne bọcha jụ na nwere mgbe anyị ejego n'ise ka jedunati ya chata moto bụ eluo kedunati ịma nne bọcha si Canada ebe ọ nọ o nwere ego ma kpọọ si anyị bapịa ebe ahụ anyị natara my father ọbatazi agwa my father si na ọ nwere ike ọ bụrụ na ọ na-asị na my father nwere ike ọ bụrụ na mmịa ka ọ nwụrụ na ọ mara ibe a na-akọ. ụmụnne m biko achọrọ m ka vidiyo a dị too long ka m gbubili ya ebe a. This woman a na-ekwu okwu bụkwa onye winners, ọ na-eje winners. So biko ndị winners enwekwala enyemaka m ga-enyelụfa. This numbers m paste na the video ka ị ga-eji reach the family enyere fa aka. Daalụ ndị nne.